taa a na-esiri onye were Igbo bụ ngọ taa na we dey here. Ọmụa bụ very dark man aha a na-ekwu maka ya. Ọ dịla ofele ịghọtago. Happy Easter my people. Happy Christmas and New Year and Easter. This is Easter. I am the very dark man. Ọ dịla ofele anastego m azụ. I am here back. I am back again. So kwadobenu, prepared very well and wait for me, guys. Now we dey here. I am the very dark man and nothing sub. Not a whole na-eme. Ịghọtago. Ejego m bata. Ejego m Igbo jee oyibo. Ịghọtago. Jee weta ife eji eme ife were tụọ down. O wele na-eme. Onye sị ka ọbụla ya. Onye chọ ka agbaghalịa na Nigeria na platform na dịka Planet Earth niile anyị agbaghalịwa. Na we dey here. Ndị ọjọọ niile m ga-cast unu. Casting dịka ihe a nọkịta bụ casting. Ihe ọ bụla afro ọ ga-apụta online. Nothing solved. No lele. Ịghọtago. I am the very dark man. Ọ dịla ofele. Na m bi onye ozi omenala Igbo. Ọ dịla fecha fecha.